Onye eze ọdịnala n'ise na kansụl ime obodo Ọka South Igwe Romanos Ilo akpọkuola ndị Anambra ka anyị na-ehụta mmepe steeti dịka oke na ọrụ dịrị mmadụ niile. Mgbe ọ na-agwa ABS okwu n'obi ya gbasatara ọgbụgba afọ 32 eji wee kepụta Anambra steeti bụ nke mmemme ga-ewere ọnọdụ n'abalị 27 nke ọnwa a. Igwe Ilo toro ndị nna chọpụtara steeti a ma kpọkuo ndị Anambra niile ka ha na-elekọta steeti ọfụma. Gere akụkọ a n'uju. Ilo onye kọwara otu mmepe si aga na Anambra steeti dịka ihe na-atụ n'anya tokwara ndị chịburu steeti a na mbọ niile ha gbara. O kelekwara Gọvanọ Soludo na ọlụ ya na ngalaba dị iche iche na steeti a ma gwakwa ndị Anambra ka ha na-agba ya ume site n'ịtụ ụtụ isi ha na ụtụ ndị ọzọ na mgbe o kwesịrị iji nyere gọọmenti aka ịga n'ihu ịlụ ọrụ ha otu o kwesịrị na steeti a. N'okwu ya, onye otu pati apụga bụ Chief Osta Ezechukwu kwuru na Anambra emepụtala ọtụtụ ihe kamgbe ekepụtara ya afọ 3 gara aga wee kpọkwa gọọmenti oku ka o wepụtakwuo atụmatụ ga-enyekwa aka iweta mmepe zuru oke. N'ọgbakọ akpọrọ Investment Summit nke na-abịa n'ihu, Chief Ezechukwu kọwara ọgbakọ ahụ dịka ihe kwesịrịnụ ma kpọkwa ndị oji ego achụ ego na steeti a ka ha nabata amụma akụluo ụlọ iji wetakwuo mmepe zuru oke na Anambra steeti. Ọ gwakwara ụmụ ntorobịa ka ha tinye anya n'amụma ọchịchị Soludo n'ihe gbasara ọrụ ugbo ka ha wee nwee ike wee bụrụ ndị nnọrọ onwe.